onye ji ọnọdụ ọkwa General Superintendent nke ọgbakọ ụlọụka Christ Holy Church International bụ Most Reverend Daniel Oko agwago ndị ọrụ mgbasa ozi nke Christ ka agba mbọ wee dị uchu n'ọrụ ịgbasa ozi ha ma dabere n'eziokwu okwu nke Chukwu. Most Reverend Oko bụzi onye nke kwupụtara nke a na anya bụ mmemme eji wee chi echichi ma sịkwazi Reverend Pastor Geoffrey nakwazi nwunye ya bụ Oriakụ Blessing Madubuike ha jee nke ọma na Christ Holy Church Ifite Aguleri 2 District. Onye nta akụkọ anyị bụ Ogochukwu Ọranụ ga-ewetara gị akụkọ ahụ. Reverend Oko, onye Venerable David Achukwu nke Christ Holy Church International Ọka Superintendent nọchiri anya ya n'oge anwa kenere Chineke otu o si wee chekwaba Pastọ Madubuike na Oriakụ ya Blessing ma gwakwa ha ka ha ghara ịda mba. Most Reverend Oko, onye bụkwazi onye President Christian Association nke Nigeria, gwara ndị mmadụ ka ha bụrụ ndị ga na-erubere iwu isi. Reverend Pastor Madubuike na nwunye ya Blessing, ndị obi ha jupụtara na aṅụrị, kenere Chineke maka mbuni elu o nyere ha ma kenekwazịa ndị Aguleri maka otu ha si wee kwudoro ha ma gwa ha ka ha jisi ike. Ya bụ mmemme nke inye ekene bụ nke dọrọ ndị eji okwu ha agba izu na ndị ụkọchukwu ya bụ ụlọ ụka Ogochukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.